ndị otu Kraịst abụrụgo ndị nke a gwara ka agba mbọ na-ebi ezi ndị dị nṅomi ọbụladị n'oge ha dị ndụ n'elu ụwa ka ihe ndị nke ha na-eme bụrụ ikewapụta ma wube njirimara bụ nke ga-anọgidesi ike n'oge ha dị ndụ. Onye ụkọchukwu bịara njem nleta bụrụ Fada Jude Ezeji bụ ụzọ nke kwupụtara nke a n'okwuchukwu nke o kwuru na ya bụ ụka akara ji weta n'isi njedebe oge erumju Madam Beatrice Adaeze Obierika nwụgoro anwụ n'ụlọ ụka St. Paul's Catholic Church Ojoto. Onye nta akụkọ anyị bụ Festus Obierika ga-ewetara gị akụkọ a n'uso. Ndị otu Kristi bụ ndị akpọgolo oku ka ha bụrụ ndị ga na-ebi ndụ nṅomi na ndụ ha. Onye fada kala ụka bụ Reverend Fada Jude Ezeji bụ onye nyere ndụmọdụ nke a na ụka akara maka iji wee yipụ akwa ụjụ nke ejikwa nna anyị Beatrice Adaeze Obierika na St. Paul's Catholic Church Ojoto. Mama Beatrice Obierika bụ nnọọ nne Festus Obierika nke News and Current Affairs Department na ABS. Fada Ezeji onye isi onye na-afụ maka ụmụ akwụkwọ bi na hostel nke Amansi nke ọ bụ Catholic Diocese of Onitsha lụrụ kwupụtara na nna anyị Beatrice Adaeze Obierika bụ nnọọ onye biri ezigbo ndụ bụkwazie nne ama n'ikpe ekpere bụkwazie onye fụrụ mmadụ ibi ya n'anya nke ukwuu. N'ịgwazi ndị ABS okwu ụfọdụ ụmụ ya ndị gụnyere nụ Maazị Joseph Obierika, Maazị Samuel Obierika, Maazị Henry Obierika na Maazị Christopher Obierika kwuru nnọọ na mmafa bụ nwaanyị eji eje mba bịa bụrụ nwaanyị nwere ezigbo obi onye zụpụtara ha ka ha bụrụ mmadụ n'otu n'otu. Ekele ka m na-enye onye ọbụla hapụrụ ihe o nwere tata bịa ebe a na-asụ ajụghị ya na-asụba nnọọ n'afọ ngwuru Obierika. Kwazi okwu nke ya ka ofu nwa ya kwazi bụ Festus Obierika nke nọ na News and Current Affairs Department nke ABS bụ na mama ya bụ onye na-enye onyinye n'obi ọcha, onye na-azụpụta mmadụ, onye fụrụ ndị mmadụ n'anya, ọkachasị ndị ụwa na-atụ n'ọnụ, ndị na-echi echimichi ụkọchukwu, ma kwupụtakwazie na ọ bụ onye ji obele o nwere wee na-enyere ndị mmadụ aka, ọkachasị ndị agbata obi ya, ndị ọka mma, ma kwa alịlị na onwezi onye ga-enye ya ndụmọdụ ma ọ bụ onye ga-afụ ya n'anya karịa ka nne ya fụrụ ya. N'okwu nkefa ka ofu nwunye nwa ya bụ Oriakụ Kate Obierika na ụmụ ya ndị a gụnyere Maazị Charles Junior Obierika, Maazị Chukwuemerie Henry Obierika, Maazị Onyebuchi Obierika, Nwaada Adaobi Obierika na Nwaada Chiamaka Obierika kwupụta nnọọ na nne nnafa bụ nnọọ nwaanyị na-arụsị ọrụ ike bụrụzie ezigbo onye ụka, ma kwupụta na fama nwezi onye nyefa ndụmọdụ na akụkọ ọ na-akọrọ ha. N'okwufa n'otu n'otu bụ ndị ọyịfa bịa nọnyere ha ndị gụnyere odeakwụkwọ izugbe nke Ojoto aka na asatọ bụ Maazị Donkachi Chimbiko, Maazị Cyprian Okafọ, Maazị Ejike Nwankwọ, Maazị Linus Nzalo, Maazị Christopher Egwato, Maazị Ikechukwu Nwanyị na Maazị Chukwunonso Chibeze kwụ nnọọ na ọkefa mara nne anyị Beatrice Obierika ọ bụ nnọọ nwaanyị na-anabata mmadụ nke ọma ma bụrụ na-azụ mmadụ ka ọ bụrụ mmadụ na ndụ ya wee yọọ Chineke ka ọ nabata ya n'udo. Ihe pụtara ihe n'ụka ahụ bụ ịtụ mma site n'aka ndị bụ Obierika, ịkpọ ngazi n'eze ya nakwazi ukwe pụrụ iche ndị St. Paul's Choir kwere mgbe ahụ. Site na St. Paul's Catholic Church Ojoto, abụ m Festus Obierika maka akụkọ ụwa ABS.